Ndewo Igbo ndị ọma, ekene m unu, daalụnụ ka unu mee. Ọ na-abụ nkwuche ihe maka ọlụ dapụta na mba ofesi, nọọsụ na healthcare assistant. Ndị be anyị na-enwekwa mmasị. O nwee ndị amarọ ka fasi ga-abịa kwuo olu m na WhatsApp. Ana m edebie mgbe niile, m ma etinyekwa nọmba ọzọ maka na a sị na nọọsụ bụ n'efu amanna ego. Ndị healthcare assistant ọ ga-eli gị obere ego. Biko sista Chiora Juliet, o nwere nọmba m tinye, a reply m meseji gị mana afụ ọzọ gị na WhatsApp. Sista Judith Nnenna, daalụ, isokwa na top fans, ana m ekene gị. M enyekwa gị maka isi na ịchọkwara ya maka healthcare assistant ahụ. Sista Chiora Juliet, isokwa na top fans, mma enye gị ya bụ link ma nọmba nọọ gị kpọzie n'ekwentị ma ọ dị na WhatsApp. Mma enyekwa gị ọzọ, a reply m kọmentị gị na comment section. Ndị dị n'inbox abanyebere m inbox, o kwere ọbụba, so na-edekele na ihe na kọmentị ma ọ bụ na WhatsApp. Nọmba anyị na-adị n'elu, ọ na-adị n'elu nọmba anyị. Sista Imelda Chibụzọ, ị na-ajụkwa ajụjụ. Ụmụ ọtụtụ ndị na-abụfa jụcha ajụjụ, abịazịa na asafanya na comment section, fa dịzịa corporate. Unu ga na-echekwa ide ihe ije na-echeki. Ndị chọkwa di na nwaanyị kafa wee bịa healthcare assistant ya. Inwe ike jee nụọ nwaanyị bụ graduate, ịnụ ọnya ọ dịlị gị izi maka ọ bụrụ na ị bụ graduate ịma ndezi IELTS and that healthcare assistant cover family. Ọ bụ ya ka o ji efu ego, ọ bụ ya ka o ji efu obere ego. Ya bụ onye ọbụla ga-agba mbọ, ọ bụrụ ọyị gị nwaanyị, unu ga-akwụgba nwa akwụgba, ịghọtago. So ndị be anyị na-ewetara unu ọdịmma ndị Igbo mgbe niile. Anyị na-emekwa ma matchmaker ebe a. O nwere nwanne anyị ntinye matchmaker ya mbọsị ụka. O mekwa attract many comment, mana unu jezi rapụ topic na-ekwu okwu ọzọ. Unu etinye ihe tinye topic, unu na-ekwu n'okwu elu, ọ bụrụ unu na-ekwu ihe ọzọ. Jeenu kọmentị belia good, n'ọnụ nwaada ahụ. Ọ bụ nwaanyị, yes, o depụta na ọ chọrọ ya, na ụwa asaga anya bụ na ụwa asaga anya. Unu anụrụ interview Aisha Yusuf na ọ bụ ya bụ ihe gbadolu di, ọ wezighị jee tu di na ọ yara anụ di luo kịta. Jeenu gee interview nye na BBC. Ọ sị na ọnyanwa bụ ihe ga-atụ di esi ya hello. Ọ bụrụ nwoke Igbo isi ya hello, ọ gbaba ọsọ si ogenekwa, kedu ụdị akwụna bụ nke ọsọ eme. Mana ọ sị na ọnyanwa di gakwuru die si ya hello, meeli ya aka ọbịa na afụgie. Ndewonu.